Distinguished ladies and gentlemen, I'd like to inform us that we are here at the Deeper Life High School, Lagos campus, 4th valedictory service and prize giving day. Inside this hall is Lagos State, okay? Outside, you are in Ogun State. Je voudrais utiliser cette fantastique occasion, monsieur et madame, pour dire bonjour à tout le monde. Je suis très heureux pour savoir que vous êtes ici. Nous sommes ici à Lagos, la centre d'excellence, et nous sommes aussi grâce à Deeper Life High School. Je crois que vous trouverez tout ce que nous allons faire ici aujourd'hui très fantastique et merveilleuse. Comme je suis le maître de cérémonie, je voudrais vous assurer que vous n'avez pas de problème et assez à manger et assez à boire. Merci beaucoup et que Dieu vous bénisse. Guten Tag, meine Damen und Herren. Herzlich willkommen zu unserem Programm bei Deeper Life High School organisiert. Mein Name ist Adedeji Odulesi. Ich komme aus Nigeria. Ich wohne hier in Lagos. Ich arbeite auch in Lagos. Ich kann vielleicht ein bisschen Deutsch sprechen, weil ich bei Goethe-Institut Deutsch lerne. Ich wünsche euch eine wunderbare, spannende Erfahrung. Danke. Buenos días a todos. Saludos a todos. Me llamo Deji. Soy nigeriano. Vivo en Lagos. Trabajo también en Lagos. Quiero aprovechar esta oportunidad a mostrar mi capacidad de hablar muchos idiomas. Gracias. So, domin waɗanda ke jin harshen Hausa da suka zo wannan tare na musamman da makaranta na musamman Deeper Life High School suka shirya mana, mun gode kwarai da gaske ga Allah madaukakin sarki wanda ya kawo mu wannan taro. Muna kuma fata cewa tare da alherin Allah za ku ji daɗin duk ɓangarori na wannan shiri. Allah shi saka muku da alheri. Domin karancin lokaci zan dasa aya a nan. Na gode kwarai. Makodin mandi gojure ba. Ekelewo mono. Amam na ebe ọbụla n'ụwa a na-eme ihe ọma dịka nke Deeper Life High School mege n'ụbọchị nke taa. Anyị ga-ahụrịrị ndị Igbo n'ebe ahụ. Ọ bụrụ na ndị Igbo anọghị ebe ahụ njọgburu onwe ya, ọ wee eziokwu ka ọ washi. Igwe kwenu kwezienu. Anyị nwa ndị Igbo, anyị dịzi too much. Ebe ọbụla ị gara n'ụwa, ọ bụrụ na ndị Igbo anọghị ebe ahụ jọgburu onwe ya, eziokwu gọwashi. Ị gaghịala na Brazil, South America, France, Britain, ị ga-ahụ ndị Igbo n'ebe ahụ, eziokwu gọwashi. As long as a na-akpata ego ebe ahụ, ị gakwa na Sahara Desert, Sambisa Forest, as long as a na-akpata ego ebe ahụ, ị ga-ahụrụ ndị Igbo n'ebe ahụ, eziokwu gọwashi. Ọ ga-adịla anyị mma ka m dobere ya n'ebe maka oge ma cheta atụọrọ ọmara atụọrọ ofeke ome gịnị ụka akpara akpa gịnị ka eji ekwe ya. Waranụ m aka biko. Tẹ̀báwá rò bí pé ẹ ti pàdé mọ́là tàbí ọmọ Ìgbò kò jọ o. Adedeji Odulesi lórúkọ mi, Yorùbá pọ́nbélé ni mí. Bàbá tó bí mi lọ́mọ Yorùbá ni wọ́n, ìyá tó bí mi lọ́mọ Yorùbá ni wọ́n. Kó wá ṣe ní kàyéfì, Ìjẹ̀búrí bá mi Ìjẹ̀búrí èmi. Dèdè mẹ́rin fún àkókò wẹ̀ kí fẹ́ ọmọ ẹ̀ka ọ̀bọ̀ sórí ètò wẹ̀. Ó dá mi lójú fọ dèdè òwúrọ̀ máa ṣe lónìí máa gbádùn pátápátá. Àbẹ́ṣì wa. Ó dá mi lójú fọ dédé wọn wà níbẹ̀ when the problem abárẹ́ ní the problem when lè nẹ́. Distinguished ladies and gentlemen, my name is Adedeji Odulesi. %100% Yoruba by birth, 100% detribalized Nigerian by choice. Privileged to be the anchor for today's auspicious, conspicuous, and illustrious occasion. Merci beaucoup. Que Dieu vous bénisse.